No. No, that's it. Ibobo. Omebilo na alalo, omolonye nwere ocho nwecha alọbụnagu. Nke nga adịrị ile, ụmụazị esuo ya ọkụ. Alọbụnagu na-eme ile. Ya ka a na-akpọ mmọnwụ, ya ka a na-akpọ ndị. Mana alọbụnagu a na-emere ile, ụmụ alọ na-ejeje kurie si na fa afụrụ bebi. Nwanse mani dile. Mari bi na melu ka mari bi na melu nwai. Ndi na nwa bu mpage n'ilu. Ela ije melu fasi ela melu ndi na alụrụ tata ka ọ dị ebe mma. Ise. Ba alụrụ tata ba mutu ife na ya sala ibe anyị na ọ na-agala aga. Efu se from today ka ibe na itile aka taa ka ọ sala ọkụ. Ise. Ọ bụrụ nwoke bụrụ nwaanyị ọ bụrụ na compound anyị bụrụ ikwu nne anyị ka nya bụ ibe si tata ka anyị na-agbachi eta amụekwu osela ijikwu ka o eji wee dosi. Ise. Ọnụ m aga ọjị maka na ezi na ibe sie ike m were ovu mbụ ọjị bịa na nya bụ ibe ya adụ sọft. Ọjị nwa ka m ji n'aka wee na-agọ wee kwụsị ka ọ dị mma. Ise. Amalụkwuo ma ya mara ọkwụ tinye aka na ibe anyị na-ekwu bụ ka ọ dị mma. Ibe niile ya bụ onye nwere ndị niile nwe ọgwụ akwụ. Tata ekwusi ka osi ntụ ahụ basi wee kwue wee lee. Ise. Oh, amen. Eji m mmanya ọkụ wee bịa maka na mmanya ka eji nata nwoke ibe. Mmanya ka oke ya ṅụsiri kwuo eziokwu. Mmanya ka nwaanyị ṅụsi kweta n'ibe ayọba ya mgbe ayọba ya. Mmanya ka eji abịakwutego bụ mmụọ wee sịkwu gbụọ ọgụ. Gbụọ ọgụ ibe na ya sara anyị ife, gbụọ ọgụ ibe na ya na-ebutere anyị aka nkwụchasị, gbụọ ọgụ ibe na-ebutere anyị aka atasị afọ anyị erie ka ọ bụrụ na anyị tasị afọ ka anyị erikwa ka antị. Ekwusi ka igbuola anyị ọgụ. Ife na-akọ ọsụ nya bụ ife. Tata ka o ya ebi. Ise. Ela ijikwu ka o ya eju wee doo emekwa. Ise. Ise. Okwu se nwa iyi. Ọ ya makarịsị. Ozi anyị ji anwụrụ ọkụ ya ruo n'igwe ntị. Ise. Onye si na onye eme ya ti ndụ ya. Ọgwụ ga-eme ebe a gwara. Shaman. Hadi. It is free. Jealousy now. Ojela agwa na okwu asị mmapa a na-egbu awa ka ntụtụ a na-atụtụrụ ogbe agwụchi nweta kweta ka ọ bata nju avọ. Ife na-emere ọbụ ife ọba na-emere ife. Ekubeku niile anyị ji eme ọbara ọla see n'ugbo ọgụ. Nwa ọcha omeka ntị nụ. Odumeyi. Onye abịa ịmarị nya na-akwa agbaka akwa onye ọbara tụrụ n'ebe ọbara ọla. Ọ mụ na-ekwu onye abịa ịmarị nya na-ekwu. Ọ ya bụ etiko dibịa etiko ebe na-emere iwe. Anyị agwazigokwa n'ọgwụ ka anyị ji agwọ ọgwụ mana anyị ka anyị weta n'ilu ka etinye aka maka na ọ ya bụ iyi n'afọ atịkpa n'afọ iyi egbupụrụ atịkpa egbuo onye mere na onye atụrụ n'ogwu si gba mbọ tụọ n'udo mere na udo gbuo ogwu egbuo maka na atụ ọsọ n'udo
onwe ike ụgwọ jeje ihe ọbụ udo maka na ivesie ike na nwaanyị na-agata nwoke ya mere m ji asị ka unu tinye aka n'ọgwụ nwa ka unu jee mee ibe anyị kwuru n'isi ọgwụ nwa ibe anyị kwuru n'isi ọgwụ nwa bụ ka ọrụ kwụọ ụgwọ nwanne anyị nwa na ati fim ekwuru nsị ka fim ya gaba ebe ọ bụ ya ka akpọba ya ọrụ 24 hours na ibe anyị gwọrọ n'ọgwụ okwu osibe ihe na anyị gọta ya gazie ebumnobi m ji ọbịa be anyị tata ọ ya dị mma eji m mmanya wee sị ka anyị tụọ ọgwụ mmanya ka ọgwụ eme ihe anyị kwuru ọgwụ dị ire achọ nwa dibịa gwọrọ ya n'ile ọgwụ dibịa bụ agwọ ele dibịa gwọsị ọgwụ ma ọ dịrị ire ọbụla aja mbele ị na-aka ka ọ dị mma ọ bụrụ na unu mee ihe anyị kwuru anyị abịa kene mana mụ ma na anyị agụgo 99 100 bịara arụ ana 100 anyị abịara anyị arụ ọbịagodo ndị ọzọ alụ mana ọ ya abịa ya mmadụ ibe imere oke gị mmadụ ibe imere oke ahụ ya bụ ife ka anyị na ya wekwa osi ntụ anyị kwuru ekwe adị emekwa mba nke ahụ nke dawu manụ ji maka di ya mmọrọ emelu nwoke mmọrọ emelu nwaanyị mepụrụ onye na-aga ala alọbụ n'agụ ike nga adịrị ile suo ya ọkụ amụba akwa abịara abịa m sị unu tinye aka n'ọgwụ nwa ka ọgwụ nwa dị ile na ibe ihe na-agwọ n'ọgwụ a ka ọ bịa na mmezu na dibịa gwọsị ọgwụ ma ọ dịrị ile ọ bụla aja mbere mana dibịa gwọsị ọgwụ ọ dị ile ọ bụrụ nnekwute ọbara ọla asịsị tinye aka ka ọgwụ ya ka ọ dị ile na ọ bụ na ọgwụ ya dị ile ya ebe kene mmụọ mana m agwọgwọ ibe anyị ya agwọ oyere anyị ji agwọrọ ndị ọzọ ka anyị ji wee gwọ anyị ma na ọya ele iri na kama ibere ya emodogwu ibe ike na kama ọgwụ ya mma ndị ile kama ibedo igbo ọgwụ mere akwụsị ka eje lee ife anyị na-ekwu bụ ife ọma ka anyị ji wee bịa ọma ya emere unu obodo nsu ebe be anyị wetere aka mana onye gara be anyị ife ọma na-emeri ya ugbo niile ego na-egbo na-azụ ego nwoke nwada nwoke nwọsụ emekwa ibe inu nju ebe tata ọ dịgo mma unu gbuo niile na-ebute ego na-egbo na-azụ bute ego ka ọ ya mụ na ọdachi ekwenye ọzọ na-abịa iwe onye aga otu mmepụta ozu ezi anwụrụ ọkụ ya ruo n'igwe ntị enu nju aka ebe tata ọ ya atụsị unu nwere ekwusi okwu na afụpịa jebe n'ilo maka nne na-ajụ na mba akwa ka m werekwa ọnụ mkpọ ya ọzọ 09090 94 13 75 09090 94 13 75
nya bụ ovu nọmba m nwere enwere nọmba ọzọ ịbụrụ bụ scam ya gazielu eche ịvụ akwa ebe abịa ka ịvụ akwa